Ndewo, aha m bụ Oluchi Onwuzulike. Tata anyị ga-eme biko na daalụ, which is please and thank you. Biko, biko nyere m aka na assignment m. Please help me with my assignment. Biko gbanyụọ ọkụ mgbe ọbụla ị mechara. Please always turn off the light when you are done. Biko nye m nri ka m rie. Please give me food to eat. Daalụ. Daalụ maka imezi ụlọ gị. Thank you for cleaning up your room. Daalụ maka onyinye i nyere m. Thank you for giving me a gift or present. Daalụ maka inyere m aka ịchọ okra. Thank you for helping me chop the okra. Ka o mesịanụ ndị enyi m. Goodbye, my friends! Subscribe or follow us for Ijeoma Onwuzulike. Resources to help you learn fluent Igbo is on the bottom.